ọ bụrụ ugbu a ka ị na-abata ịnọnyere anyị amalitego ihe mmemme oge ekene ụbọchị nke taata. Ekwuru m na ihe anyị ga-eleba anya bụ ekene. Gịnị bụ ekene? Onwe ihe nrite dị na ya? Kedu ihe anyị jiri ekene dị ekene? Mana ekwuru m tupu m ga-ezumike si mbata na m ga-akpọbata onye ọbịa mara ihe gbasara ekene ga-eti ọnụ ya, maka na mụ ga-eme gịnị eme nwunye dị na ya. O ruo na nna omume ka a na-asị ezuo ka ahụ eri udere eme gịnị atọtụ oge ga ka m kpọbatazi onye ọbịa bụ ka ọ kọwara ihe bụ ekene. Nna ya ukwu, ndewo. Ndewo ndị Igbo, ekene m unu. Ọ dị mma. Ihe ọ kwuru okwu anyị ji n'ụbọchị nke taata bụ ekene. Ebe ọbụla ị ga na-ekwu ekene ha m nkene gị ọ na-afịa ekene. Kedu uru nọ na ekene a mere eji aga ụgwọ ya? O nwere ihe nrite nọ na ekene a na-ekene? Ndewo onye isi, dịka isi wee jụọ ekene amaka. Kekwana ihe bụ ekene? Ekene bụ mmekọrịta, nkwukọrịta okwu mmadụ na ibe ya, ofu onye na ofu onye, ofu onye na ọha mmadụ, ofu onye na ndị o bu n'uche. Ọ ihe ekene bụ. Maka na ndị Igbo sị ekene obi adị mma. Ọ bụrụgodu Chukwu Okike Obiọma bi n'igwe, ekene ka a na-ekene ya, otito ka a na-enye ya. Ikenekwana mmadụ, obi adị ya mma. Ya otu ahụ esi ekene ekene a, o nwere uru dị na ya kpatara? Maka ụfọdụ mgbe ndị mmadụ na-ese okwu maka na mmadụ ekene ma ọ na mmadụ mere gị ihe ị bịaghasị ya imeela ya na-ewe ya iwe. O nwere uru nọ na o nwere ihe ọ na-arụ mere eji aga ụgwọ ya wee ekene? Ekene amaka. O nwere uru dị na ekene. Ndị Igbo sị na-eto onye gwọrọ akịdị ya gwọta ọzọ, etokwanụ dike gburu ebunu ogbuo ehi. Ya na ekene dị mma. Gị bụ nwata kene okenye gwa ya ebe ị na-aga, okenye were obi aṅụrị gwa gị ụzọ ị ga-esi. Ya bụ nke mbụ. Ekene ọzọkwa bụ imerụ mmadụ ihe, ọ sị gị deme, imeela, daalụ, obi adị onye a mma, o mekwa ọzọ. Ma ọ bụrụ na ị mere otu a, onye a nwere ike wee iwe si na mbọsị ọzọ ka ga-abịa ihe ahụ ya mere gị na ya ma mezikwa ya. Ọ bụzikwa na ka esi jụ, ọ bụrụ na nwata agafee okenye ya na omenala Igbo, a na-akpọ na nwata ahụ bụ ajọ nwa. Ma nwata kene okenye, ọ na-egosi na nwata ma na okenye tọrọ ya, nwata ma na okenye abụghịrị ya ọgbọ, o wee kene ya. Ọma na nwa a bụ nwa azụrụ azụ na ọ ṅụjiri mmiri arọ afọ. Ọ ihe dị na ekene ka ọ dị mma otu isi ekwu ya n'otu o si adaba, maka ihe ọbụla anyị na-ekwu ka ndị na-amaghị ya mee gịnị ha mara. Maka ụfọdụ ndị na-asị gị na-eme obere ihe na ha ga-ekenekwa gị ekene ọzọ, ha jụsie ya ike dịka ọnwa ha kene gị ekene onwe ihe nnukwu ọ ga-ebunye gị. Ma dịka isi akọwa ya ekene ya, ọ ga-eme gịnị ka obi mee gịnị, obi saa ndị mmadụ. Kedu ihe nrite ọzọ nọ n'ekene? Ihe nrite ọzọ dị n'ekene bụ na dịka isi wee kwu, mmadụ onye ike na ekene ọ na-egosi mgbe ụfọdụ ịkpa asị. Maka onye ikenere na-egosi obi nsara na obi sara gị nsara. Mana o nwere ntọrọ ịjụ ebe ihe kwuru ugbu a, ụfọdụ ndị mmadụ nwere ike kene gị mana n'ime obi ha ekene ahụ erukwe ha n'obi. Ka anyị ga-esi gba nka? Ihe kwuru ihe mere masị na ọchị abụ ụtọ, mana ụzọ ziri ezi ikene mmadụ nke afụrụ anya ka ama. Onye ikenere chee n'ịfụrụ ya n'anya, mana o nwezikwara ike ọ bụrụ na dịka nsi kwuo na ọchị abụghị ụtọ, o nwezikwara ike ọ bụrụ na onye ikenere ekene na o nwere ihe ọjọọ ibu n'obi. Mana ebe ọ dị otu a, onye ọbụla ga-eke nkwụcha, maka na ka nsi kwu ọchị abụghị ụtọ. O nwere ike mmadụ ọ bụrụ mere n'iru kwa mpete, mana onye agakwa okene gị ichekwa na gị na ya. Ihe nwere ịgwa ndị na-eme otu a, ihe m ga-agwa ha bụ ọ dịghị mma gị na mmadụ chee na ịkwụ ya n'azụ, ụkwụ ga na-eru ana, ọ jọgburu onwe ya. Ịchọ ikene mmadụ ikene ya. Onye kpaso gị iwe, ọ bụrụ na onye
nwere ihe ọjọọ ma ihe iwe o mere gị, ịbịakwute ya dịka nwanne mmadụ si ya na ihe anyị mere m jọgburu onwe ya, mana ọ bụrụ iburu ekene gị si na ịma ekene na-ebu iro, nke ahụ adịghị mma. Onye na-eme otu a ya ewepụ aka enwe n'ofe ka ọ ghara ịwa aka mmadụ. Kekwere ihe n'igwe ụfọdụ ezinụlọ ha amaghị ihe gbasara ekene, ha anaghị akụzikwa n'ụmụ ha ka esi ekene ekene. Ke ndụmọdụ ị nwere inye ndị dị ajọ omume ka ọ bụ. maka na nwunye ụfọdụ ezinụlọ ịpụta ha gafee gị asị otu ha si eme ha na-ekele mmadụ, ka enyi nwere ike ịgwa Aka nsọ na ajọ omume ka ọ bụ. Ọ na-adị mma azụọ nwata dịka akwụkwọ nsọ si kwu, ịkụziere nwata ụzọ dị mma otu ọ gaghị ahapụ ya. Ịkụziere nwata ka esi ekene, ọfọ okenye ya kene, ọfọ ọha na eze ya kene, mmadụ nye gị ihe kene. Ị na-ekene ekene dị otu a, afụ na iwe ezigbo nwa, ị na-eto a na-enwe ịfụnanya. Ma ndị na-eme ha pụta ha gaghị akụziri nwa ha ka esi ekene, inye nwa mmadụ ihe o were aka ekpe nara gị, ọ gaghị asị gị ndeeme, ọ dịghị mma. Ọ ga-aka mma ka anyị bụ ndị nne na nna wee kụziere ụmụaka na ndị okenye kụziere ụmụaka, ma ọ bụgoro onye agbụrụ nwa gị ịfụ ya, maka ọ bụrụ ofu onye na-amụ nwa, ịfụ nwa mmadụ si ya mee ihe dị otu a, o mee ya ọ bara ya uru, ọ bara ọha uru. na nkọwa gị ugbu a, ọ bụrụ na ịpụta n'ụzọ omume kwesịrị ikere gị gafee ego okele gị, ị nwere ikike ịkpọghachi ya azụ si ya olee ihe mere okele gị ka ị wee kụziere ya, ka ị ga-ahapụ ya ya gaba otu ahụ. Dịka anyị si too mgbe anyị na-eto n'obodo, ndị okenye ịgafe okenye ikeneghị ya, ọ ga-akajiri ụtalị wee pịa ka a ga-ahụ mbọsị ọzọ ịfụ ya ikene ya, ọ ya wụ ọzụzụ. Mana ugbu a anyị nọzi n'obodo dị iche iche, asị n'obodo township ka esi akpọ n'asụsụ oyibo, mana ọ dị mma nwata gafee gị okeneghị gị, ịkpọchie ya azụ si ya nwa m kene m, na ekene bụ ezigbo ihe. O nwere ike ọ bụrụ na ọ maghị ụma, mbọchị ọzọ ọ ga-ekene gị. Ọ bụrụkwa na onye a mbọchị ọzọ o meghị ya, ịma na nwa na obi ya dị ka obi ntụ. Kedu ụzọ ọzọ enwere ike isi ekene mmadụ na-abụ sọsọ n'ụtụtụ ma ọ na onye gị ihe? Kedu otu ọzọ nwere ike isi kene mmadụ igosi otu obi dị gị? Ụzọ ndị Igbo si ekene mmadụ, a na-ekwe n'aka, a na-ebi ọma, a na-egbu ikpere, a na-eme ekene n'ụzọ dị iche iche dịka ka ndị si eme. Mana ụzọ na mkpọrọ aha bụ ka bekee si ekene. Onye ịgbakọ bịa ọma, o gosi na obi dị gị mma. Onye ikwere n'aka, o gosi na obi dị gị mma. Onye si ndewo, o gosi na obi dị gị mma. Mana o nwere ihe ebe m chọrọ ikwu na ekene, o nwere ka ndị ụmụ nwaanyị si ekene ndị ichie. Ụmụ nwaanyị anaghị ekwe ndị ichie n'aka. Ọkaja otu a mgbe ọzọ ahụ ọ dị mgbe ahụ, ọkaja otu ugbu a. Ọ bụgodu na enwere ihe merenụ, nke anyị ga na-ekwu bụ nke a na-eme eme. Ụmụ nwaanyị anaghị ekwe ndị ichie n'aka. Ụmụ nwaanyị na-ebe ụfọdụ, ụmụ nwaanyị bụ afọ onye ichie egbuo ikpere n'ala kene ya, si ya nna m ukwu ekene gị, nna anyị ndewo. Mana ihe agbanwego, ụmụ nwaanyị na-emezi ụfọdụ na-emezi obenelu. Ịfụ okenye isi ya kedu ka ị dị, ị nwere ike kwụrụ ọtọ ma gbanye aka n'ukwu. Ọ bụ nke esi ekene. Ekene bụ obi umeala ka eji ekene ihe na-akwụgba na ụfọdụ otu ihe si aga na anyị na ha ahapụla ezi omenala eji wee mara ya. Ke ka anyị ga-esi mee chighachita ezi omenala ahụ? Ihe dị na ya wụ na ihe ehi gị fee ụzọ fube n'ụzọ ịchọbịa, ọ dịrị anyị ịgbaziri na ịkụziri na omenala ga-adịlele. Anyị ga na-eme ihe ahụ a na-eme. Nwaanyị ma nwoke ma nwaanyị ma ụmụaka, onye metara ihe o kwesịrị na ọ ga-eme, akpọchie ya azụ si ya mee ihe dị otu a. Ya nwere agbazie ya olu maka ọ bụ sọ naanị onye nwere nne iji ya ọ dị mma nwanne nwoke. Dịka ihe gbasara ekene anyị na-ekwu okwu, anyị malitere na-ekwu maka na ọ na-agwa anyị ile aka, anyị ile anya, anyị pirikwa n'ofu ihe na-alaghachi azụ wee tụrie ya. Ekene anyị na-ekwu okwu ka anyị gbaa mbọ dịka nwanne anyị nwoke si wee gwa anyị na-ekene mezie ya, so weghachi omenala anyị ka ọ dị mma. Ọ bụrụ na ị na-abata ugbo anyị nọnyere anyị, biko m na-asị gị were oche gị nọrọ ọdụ, ị ka bịakwara ngwa ngwa ka anyị gaa obere ezumike. Anyị bata unu ga-amatazi onye bụdo onye a na-agbari ekene a.